Okay, look at the cups. Come after. Are you okay? Are you okay? Are you okay? Closer, closer.
Anambra West. Where Bakatana Ban Totua. I na smart Nile Garano. No. Gini Melai Bakota. Ye Melai Bakota Ban Totua. Bumaka on nke one night moke bo Sylvester ndive. Onye nwụrụ mbọsị ọnwa Mee
dị na ụbọchị nke 14 n'afọ a bụ 2023. Ọ bụ maka ya ka anyị ji gbakọta ebe a. Nwanna Sylvester Ndive bụ otu onye n'ime ndị ama Jehova. N'ihi ya, anyị ga-enye ya dịka ụkpụrụ na omenala ndị ama Jehova si dị, nke dabere na Baịbụl. Anyị na-ekene ndị na-ejelanụ ụgwa ndị dị njikere karịsị ezinụlọ ndị be Ndive, ndị nabatalụ ka ndị ama Jehova nye nwanne be bụ onye ama Jehova dịka omenala anyị si dị. Kwa gosiri ngwọta na amamihe na ịhụnanya na otu ha si wee mee ihe. Ihe anyị na-ekene ndị na-ejelanụ dịka anyị kwuru na mmalite, ọ bụ nwanna Sylvester Ndive bụ onye anyị ji maka ya wee bịa enyi ya. Nwanna Sylvester Ndive amụrụ ya na ụbọchị ọnwa March dị na ụbọchị nke 10 n'afọ 1947. Ọ bụrụ ịgbakọ ya malite n'afọ 1947 ruo afọ abụ 2023, ị ga-achọpụta na ọ gbaala ihe ruru afọ 75, na-abụ 76 years. Ka oge na-aga, nwanna Sylvester nụrụ ozi ọma banyere Alaeze Chineke. Ọ masị ya bụ ihe ndị a na-ekwu maka Chineke na nzube ya banyere ụwa. Ọ nabata ya, akụziere ihe ndị dị na Baịbụl. Mmasị ya bịa si ezigbo ike n'ebe onye kere n'igwe n'ụwa nọ bụ Jehova Chineke. O si chọpụta na ọ bụ onye nwere ịhụnanya buru ibu, onye nwere ike na-enwere ntụnyalị, chi na-ekpe ziri ezi, chi nwere amamihe. O kpebiri na ọ bụ Jehova ka a ga-efe. Mgbe o ruru elu, emere baptizim dịka otu onye n'ime ndị ama Jehova ụbọchị ọnwa Nọvemba dị n'ụbọchị nke 20 n'afọ 1986. Ọ bụ na ịgbakọ ya malite afọ 1986 ruo ugbu a bụ afọ 2023, ị ga-afụ na olu niile afọ 37 nwanna Sylvester rụọla onwe ya nye Jehova ma soro ndị orie na-ejeli ozi n'ụwa ebe a. Mana on the 14th of May 2023, ọ nwụrụ. Ndị na-eru uju ọnwụ ya bụ ndị a: nwunye ya bụ Sister Josephine Ndive, then ụmụ ya ndị a ga nwa ya nwaanyị bụ nke Ada n'ogologo ahịa bụ Uchenna, nwa ya nwaanyị bụ Chibụzọ Anekwe, na nwa ya nwoke bụ Ekene Ndive, nwa ya nwoke bụ Ebuka Ndive, Amechi Ndive. Anwụle Ndive sokwa na ụmụ ya ndị nwaanyị. Ihe nke a n'ogokwa dị biko ya na onye dịka Ndive nwoke na Chukwuka Ndive kwa tie Chukwu nọ nso na ọbịa n'uju Ndive. Ndị a niile bụ ụmụ ya ndị na-eru uju ọnwụ ya dịka ọ dị ugbu a. Ọ gwara ọtụtụ ụmụnne na ụmụnna ndị na-eru uju ya bụ ndị ezinụlọ Ndive, tinyekwalụ imirikiti ndị ama Jehova ndị ọzọ niile n'ụwa niile gbaa gburugburu, karịsịa ndị ọgbakọ ya bụ ọgbakọ a na-akpọ Adiola Congregation dị na Sapele, Delta Steeti, bụ ndị ya na so wee na-eje Jehova ozi tupu ọnwa adapụta. Ndị a niile so na-eru uju ọnwụ ya. Ọ bụkwa ndị a niile ka anyị na-asị ha kasie, n'ihi na ọnwụ bụ oluforobo onye. Ọnwụ bụ onye na-achị achị ugbu a dịka eze. Ọ dịghị ihe mmadụ nwere ike ime ma ọ daa otu ọ dị na-abụghị ijisi ike die ma tụkwasị Jehova obi. Tupu oge anyị a, Jehova mere ka otu onye n'ime ndị amụma ya bụ amụma banyere ihe ga na-eme n'oge ikpeazụ. Oge ikpeazụ bụ oge dịgoro nso n'oge Chineke ga-eji weta azụ.
onye amụma abụla amụma agba Aịzaya kọwara n'oge ikpeazụ na ọnwụ ga-eri nne. Ị ga-eso m kweta na amụma a na-emezu ka Jehova mee ka anyị mata na ọnwụ ga-eri nne n'oge ikpeazụ. Akwụkwọ Aịzaya isi 56 ise n'otu amaokwu nke 5. Ka anwụnta ma m ga na-azọpụta ndị mmadụ ruo mgbe ebighị ebi. M gaghịkwa akwụsị ime ezi omume. Ya mere ama Baịbụl gosi n'oge ikpeazụ na ụmụ mmadụ ga na-anwụ dị ka anwụnta. Ọ bụkwa na ị na-ele anya ị ga-afụ na ihe a Baịbụl kwuru na-emezi ugbu a. Ana m echeta mgbe anyị dị obere ọ bụ na n'ime ogwu mgbe arọ n'ịnụka na mmadụ nwụrụ n'obodo enu ya dịka ugboro 3 ma 4. Anyị bụ ndị toro n'ubi, anyị bụ ndị si obodo na-abịa ogwe amakwa anyị sikere ibere nke na-abịakwa ọ bịazie kọwaa na ibe mere egwu mmadụ arahụla ha si n'obi anyị wee kpakọta ozi obodo. Mana taa n'ime ogwe obodo ihe elu mmadụ 5 na-emekọta nwụọ n'otu ụbọchị, mmadụ 4 emekọta ọkalikwuo 5 emekọta nwụọ nke a ga-anwụ n'ikpo a na-agwọ ili ọgwụ na-abụ. Ihe ndị a bụ ihe na-egosi na amụma Baịbụl na-emezu. Ị na-aga n'ụzọ ị ga na-abụ posta isi n'ibe gị pụta gaa ebe ọ tọgara gị gadebere ebụsịa ndị nwụsịrị niile amara na abanwụgo n'obodo ebe ibi. Ọ bụ ị na-eche nọ na Ijọs na ịbụrụ ọba iche ịmara na abanwụrụgo kezugbo ọ bụ na-enigbo okwu ndị a. So ihe ndị a na-egosi na amụma Baịbụl na-emezu na ọnwụ ga-eri nne n'oge ikpeazụ. Ọ bụkwa ya na mmele o ji metụta nwanne anyị ugbu a. Ọ bụ ihe kpatara ọnwụ a anya bụ ọnwụ egbuke bụ ọnwụ biko dịka na ya ọnwa ahịa ihe ndị a na-emere ka ọnwụ kwụsị. Ọnwa na ụwa na-akpa ike n'etiti akpọrọ mmadụ. Ezinụlọ ọbụla ọ batara ọ naghị adịrị ndị ọ bụ mfe ịbata n'ebe ahụ ile ụjọ ịkwa akwa na ihe mwute na eri nne. Ọbụna dị n'oge Jizọs nọ n'ụwa n'oge ezinụlọ ọnwụ kwasịrị Jizọs gosiri mwute n'ihi na o jere ebe ahụ jere ileta ha wee lụsie wee bee akwa nwee mwute kasiekwa ezinụlọ ahụ obi. Oge na-aga Jizọs kwetekwa Lazarọs ahụ n'ọnwụ iji gosi ike Chineke nyere ya oge eji wee remedi ya maọbụ dozie ebe niile ọnwụ mebiri n'ọdịnihu. Baịbụl gosi na Chineke bụ onye kere n'igwe n'ụwa na-enwekwa mwute ma ọ bụ na ọ dakwasị mmadụ. Otu nwa ya bụ Jizọs Kraịst nwee mwute na ebe enyi nwoke nwụrụ. N'ime Baịbụl akọwa Chineke dịka Chineke nke nkasi obi bụ onye na-anọ ndị ọdachi dakwasịrị nso. Ọ bụ na ọdachi adakwasị ndị mmadụ dịka ọnwụ mmadụ otu a, Baịbụl sị na Chineke na-anọ ndị dị otu ahụ nso na ọ na-emetelebe ebere. Ọ na-akọwa ndị a dịka ndị obi gbawara maọbụ ndị etipịara n'ihi ọdachi nke ọnwụ ahụ. N'akwụkwọ Abụ Ọma nke 34 amaokwu nke 18 akọwa Chineke dịka Chineke nke nkasi obi. N'akwụkwọ ndị Kọrentị nke 2 isi mbụ amaokwu nke 3 akọwa Chineke dịka Chineke nke nkasi obi. Ya na ọ bụ na ọnwụ adakwasị ezinụlọ otu ọ dapụtara na ezinụlọ ndị be ndive, anyị kwesịrị inwe ntụkwasị obi na Chineke bụ onye kere n'igwe n'ụwa mmadụ na ebe egwunere ma n'ebe ọdachi dakwasịrị ha, nakwa na ọ dị njikere ịkasi ha obi na inye ha nkasi obi. Ugbu a ihe banyere onye nwụrụ anwụ nwanna Sylvester ndive anyị bịara ka anyị nye taa. Kedu ụdị mmadụ ọ bụ? Baịbụl bụ na ụbọchị mmadụ nwụrụ dị mma karịa mbọchị a mụrụ onye ahụ amụ. Gịnị mere nke a ji bụrụ eziokwu? Ibe ji bụrụ eziokwu bụ na mbọchị a mụrụ Sylvester na ezinụlọ ndị be ndive a n'ime mmụọ ọja dị n'ime mmụọ eze anya dị na mmụọ ọba anam. Ndị n'ụbọ dị nwa bịarọ mana tata na-enye ya n'ezie ka ndị mmadụ ji si ebe dị iche iche na Naịjirịa wee zukọta steeti dị iche iche. Ọ bụ mbọsị mmadụ nwụ ka na-amụ ụdị mmadụ ọ ga-abụ. Mbọsị a mụrụ mmadụ anaghị amụ ụdị mmadụ ọ ga-abụ. Ọ bụ na ọ ga-abụ ezigbo mmadụ anaghị ama, ọ bụ na ọ ga-abụ onye ori anaghị ama. Ọ mbọsị onye anwụ ka a ga-eji wee mata ụdị ndụ obi na ụdị onye ọ bụ.
so dịkwa ka anyị kọwara na mmalite mụ na Sylvester bụ onye raara ndụ anya Jehova ebe karịrị arọ 3 gara aga egosipụtago n'ezie na ya bụ ezigbo mmadụ karịsịa n'ebe Chineke nọ n'ihi na asị na ọ bụ ezigbo aba dị mma n'ebe Chineke nọ bụ ya bụ nke kasị mma ya mere o gosiri onwe ya dịka ezigbo mmadụ ọtụtụ mmadụ ndị na-ebe ata ji wee bịa dịka anyị si mata ya ọ bụ onye nwere okwukwe siri ezigbo ike ọdọ Igbo na-eri oji wee so na-efe Jehova na ọ dụrụ azụ o so ndị uru Jehova na-agụ okwu na okwu wee luo n'ọnwụ ya mere anyị na-aghọta ya dịka onye bụ ezigbo mmadụ bụrụ onye gosiri ezigbo elere ya na ndụ mana ajụjụ bụzi gịnị mere ndị ezigbo mmadụ ji anwụkwu anwụ ma ọ bụ ihe kpatara mmadụ ji anwụ anwụ akwụkwọ nsọ Baịbụl kọwara ihe kpatara mmadụ ji anwụ anwụ n'akwụkwọ Jenesis isi 2 amaokwu nke 15 ruo na nke 17. Jenesis isi nke 2 amaokwu nke 15 ruo nke 17 ka Baịbụl kọwara ihe kpatara mmadụ ji anwụ anwụ. Jehova Chineke kpọrọ nwoke ahụ mee ka o biri n'ogige Iden ka ọ na-akọ ihe na ya ma na-elekọta ya. Jehova Chineke nyekwara nwoke ahụ iwu sị, ị nwere ike iri mkpụrụ nke osisi ọbụla dị n'ubi a lijuo afọ, ma erila mkpụrụ si na osisi ime ihe ọma na ihe ọjọọ, n'ihi na ị ga-anwụrịrị n'ụbọchị iriri mkpụrụ si na ya. Ihe nke a na-egosi bụ na Jehova chọrọ ka mmadụ na-enwe obi ụtọ, tinye mmadụ n'ebe mara mma mgbe o kesịrị ya, nyekwu ọrụ na-enye abụ ojuju na ọṅụ bụ na ọ ga na-elekọta ogige Iden ahụ. Anyị agụghị na Baịbụl na Chineke gozikwa di na nwunye mbụ ahụ ka ha mụọ ụmụ bụba jupụta nke bụ na ogige Iden ga-emesi gbasaa ruo ebe niile ụwa sọtụ. Mana gịnị ga-eme ka mmadụ malite nwa anwụ? Jehova gwara na ọ bụ na aba emekata lie mkpụrụ osisi nke ya siri eli n'ime osisi ndị dị n'ubi ahụ agbara ogige na ibe ọ ga-akpata bụ ọnwụ. Ka oge na-aga, otu n'ime mmụọ Chineke ekere eke nnupụrụ isi bịara bịa ghọgbuo di na nwunye ahụ, mee ka ha lie mkpụrụ osisi a Jehova siri eli na nke mee ka ọnwụ malite. Ka oge na-aga, Adam kara nka ma nwụọ, nwunye mesikwa ka nka nwụọkwa. Ya mere ihe mere mmadụ ji anwụ anwụ bụ nnupụ isi nke nne na nna anyị mbụ ahụ bụ Adam na Eve. Ọ ebe a ka ọnwụ si malite, ọnwụ wee si otu ọ gbasaa. Baịbụl sị na ọnwụ si otu ọ gbasaa ruo mmadụ niile n'ihi na ha niile mmehie. Ka ego n'ebe ọbụla bụ ndị chọrọ iji na-egwu ndị dị ndụ wayo. Ma ị mara eziokwu a Chineke mere ka edekọ na Baịbụl na ndị nwụrụ anwụ adịghị ama ihe ọbụla. Ọ ga-eme ka ị nwere onwe gị, agaghị enwe ike iligbuzi gị n'ihi na ị gaghị anwụ ụma jebe ije chụrụ ya àjà maọbụ ije kpọkwuo ihe maọbụ ije nye ya nri n'ihi na agụụ na-agwụ ya. Ihe ndị a bụgasị ibe ndị mmadụ na-eme n'ihi na ha amaghị na onye nwụrụ anwụ adịghị ama ihe ọbụla. Ma ị mara nke a bụ eziokwu, isevu onwe gị kọst. Ihe ndị a niile ị ga-eji imefu n'ihi na ị mara nke bụ eziokwu, were eme ihe ọzọ bara uru. Ya na nke a bụ ya bụ eziokwu dị na Baịbụl, bụ ibe Chineke kwuru na onye nwụrụ anwụ anaghị ama ihe ọbụla, ma ndị ezi omume ma ndị ajọ omume, kama ha na-alaghachi n'aja. Onye izi Chineke mara ikpe ọnwụ bụ Adam. Chineke gwakwara ya na ọ bụ na ọ nwụọ nọ n'aja ka ọ ga-echiga. Ọ ga-adịkwa mma ka anyị gụọ ya ka anyị wee jide n'aka na ihe anyị na-ekwu bụ eziokwu. Na akwụkwọ Jenesis 3:19 ka Jehova gwara Adam na ọ bụ na ọ nwụọ nọ n'aja ka ọ ga-echiga. Edekọ ya na Baịbụl. Jenesis 3:19. Gee ntị ka ịnụ ihe Jehova gwara Adam mgbe ọ na-amị ya ikpe. Ọ sị ya, ọsụsọ ga-agba gị n'ihu tupu gị erie ihe oriri ruo mgbe ị laghachiri n'ala, n'ihi na ọ bụ n'ebe isi, n'ihi na ị bụ aja, ọ bụkwa n'aja ị ga-alaghachi. Ihe a dị ebe a ọ gara anya oghe, o doro anya, ọ dị kiri ma gbasa ndị oyibo. Jehova gwara Adam na ọ bụ na ọ nwụọ nọ n'ebe ka ọ ga-alaghachi n'aja. Ọ bụ na ndị nwụrụ anwụ na-eji ata ahụhụ mmehie n'ebe ụfọdụ ma ha nwụọ. Adam bụ nọmba 1 mmadụ n'okpuru Jehova isi Chineke mara ikpe ọnwụ. Ma Jehova aka agwa ya na ọ nwụrụ, o jebe nkụ mmụọ maọbụ jebe Rodia maọbụ jebe nke ọzọ jee tawa ahụhụ ọjọọ mere. Mana ibe Jehova gwara ya bụ na ọ nwụrụ, ọ laghachi n'ebe n'aja. So otu akwa dịkwa onye ezi omume ọbụla ga-anwụkwa, onye ahụ nwa ọ laghachi n'aja, n'ihi na aja ka mmadụ si. Jehova sị na aja ka mmadụ ga-echiga.
onwe ya ebe anyị ga-ahụ ihe ga-eme ka anyị tụọ ụjọ o mezuola bụrụ ụlọikwu ya dịnyere mmadụ anyị ga-erite tụrụ anyị kele ya sị eze nke na-adị ndụ ruo mgbe ebighị ebi nna ịfụnanya anyị nna anyị na-ekweghachirigo ekene maka ihe omume anyị mere ugbu a n'udo ji wee na-aga n'usoro ma na-eme ka ọ bịa na njedebe. Eze dị ebere na deje na mara gị n'ebe anyị nọ. Anyị kwuru na gị bụ Jehova bụ nna nke na-afụnanya. Anyị akwụgo nkwa iji okwu gị bụ Baịbụl wee kwa anyị nke na-eme ka anyị na-enwe ezi olileanya ma na-atụsi anya ụbọchị ahụ ike. Eze dị ebere na dịka meere anyị ebere na amara na afọ ọma, mee ka anyị gbaa ọsọ ma gbata ihe awa na agbata n'ọsọ bụ ndụ site n'ịkwado anyị n'ụzọ dị n'iche n'iche. Anyị na-enyekwa ekenekwe gị ma na-ayọ gị maka ụmụnna anyị ndị bịara ebe a maka ihe ome a na-abịa na njedebe. Ndị ahụ bịara n'udo ka ha nakwa n'udo lutekwe zutekwe ndị ha rapụrụ abịawa. Eze dị ebere na dịka ekwere ka anyị nwee ihe mkpọbi ụkwụ n'ọnọdụ niile ndị ahụ niile. Anyị anụgo nkwa ndị anyị kwere na olileanya ndị anyị nwere gbasara maka nkwa ndị anyị kwere. Eze dị ebere na ekwekwene ka anyị gbasịa ọsọ a ma tụwa ihe aba na-agbata n'ọsọ. Otu ndị enyi anyị ndị bịaranụ mgbe anụkwana ihe ndị ahụ ekwuru, ọ dịkwana mkpa gbanwee ịchọkwa n'ụzọ ha ma mụkwa n'okwu gị ma soro kwusa ozi ọma nke alaeze ahụ. Anyị nwa bụ mmadụ na-ezughị oke, duzie anyị ka anyị niile yọrọ biko ma meere anyị ebere na amara na afọ ọma. Amara niile ndị a ka anyị yọrọ na-arịọ. Anyị were ezi olileanya na ntụkwasị obi siri ike na ịga n'onu anyị ebe ọ bụ na anyị yọrọ ya na-afọ eze ụwa ọkụ anyị bụ Jizọs Kraịst. Amen. Ugbu a anyị ga-eburu ozu gawa n'elu. Biko ọ bụ na ụmụ okorobịa bụ n'ozu niile ahụ anyị ga-enwetu ndidi maka okwu ole na ole si na Baịbụl. Mgbe e mechara kpee ekpere amalite osu iyi. Sọpụta ngwere anọ n'ime ebe a. Si na ijiji na-anọrọ mgbe ya na ozu ya ala mma. Ijiji na-anọrọ ọdụ ya na ozu ya ala mma. Ọ bụrụ na mmadụ anwụọ ọ ga-adị ndụ ọzọ. M ga-echere n'oge niile amanyere m ichere
ruo mgbe a ga-eme ka m nwere onwe m. Ị ga-akpọ oku, m ga-azakwa gị. Agwọ ọlụ aka gị ga-akwụsị gị ike. So okwu a Job kwuru site n'ike mmụọ nsọ gosiri ibe bụ ọnọdụ ndị nwụrụ anwụ. Nke mbụ bụ na mmanya ka na-amanye ha. Tụọ nwanna Sylvester na ebe ugbu a anaghị atụ ya ụtọ, ọ chọghị ya, kama ọ bụ na o nweghịzi ike imelinwu ihe dakwasịrị ya, o wee nwụọ. Ya bụ mmanya ka amanyelie ịbanye ebe a. So mgbe Job na-ekwu nke ọsị na ya ga-echelu ruo ogologo oge niile amanyelie. So nwanna Sylvester ga-echelekwa ruo ogologo oge niile amanyelie. Ọ bụ na oge nchere a agụ, ya bụ oge Jehova kara aka lue, na Jehova ga-akpọ oku, anya onwe ya ga-eme gịnị? Ga-aza. Ya bụkwa otu olileanya mbilite n'ọnwụ ka Job kwupụtara ebe a, dịka mmụọ nsọ Chineke si mee ka o kwuo ya, wee dekọ ya na Baịbụl. Ya bụ na anyị na-enwe olileanya na dịka nkwa Chineke si dị, n'oge Jehova kara aka lue, ọ bụkwara na nwanna Sylvester na abịa dị n'akwụkwọ ndị Chineke ga-akpọlite n'ọnwụ, na ọ ga-akpọ oku, ọ ga-azakwa, ọ ga-apụta, anyị ga-anabata ya. Obi ga-adịkwa anyị ezigbo ụtọ na o nwegolo onwe ya pụọ na mmanye nke nọdụ n'ime ala. Ọ bụ mgbe a ga-eji mezuo otu ihe dị n'akwụkwọ nsọ, n'akwụkwọ ndị Kọrentị nke mbụ, ndị Kọrentị nke mbụ isi 15 amaokwu nke 54 nke bi ya akụkụ bi ya. Ndị Kọrentị nke mbụ isi 15 amaokwu nke 54, be part of it. 54 akụkụ nke bi ebe ahụ si (1554) be part of it. Si mgbe ahụ ka ihe edere ga-emezu, eluola ọnwụ ruo mgbe ebighị ebi. Amaokwu nke 55 si ọnwụ olee ebe ike gị dị? Ọnwụ olee ebe ihe iji agba mmadụ dị? 56 si ihe ọnwụ ji agba mmadụ bụ mmehie, ma ihe mmehie ji akpa ike bụ iwu. Ya bụ mgbe a ga-akpọlite ndị nwụrụ anwụ n'ọnwụ ma mezukwa nkwa Jehova kwere n'akwụkwọ Mkpughe isi 21 amaokwu nke 4 bụ na a ga-eme ka ọnwụ ghara ịdịzi. A ga-ajụ ọnwụ ajụjụ, a ga-akwụ ya emo, ya ha ndị be anyị na-akpọ na akwa ibe emo, si ọnwụ olee ebe ike gị dị? Ọnwụ olee ebe ihe ji agba mmadụ dị? N'ihi na mgbe ahụ nwezi ihe ga-adị ka ọnwụ, ụmụ mmadụ ga-enwezi onwe ha pụọ n'ọnwụ site n'aka onye nwe Jizọs Kraịst. So ihe ndị a bụ ihe ndị anyị na-atụ anya ga-eme n'ọdịnihu. Ọ bụ ezie na nwe ndị na-eji abụ abụ taata na-ajụ ọnwụ olee ebe ike gị dị, abada na-ekwu ya n'okwu ọnwụ olee ebe ike gị dị, mana na-ekwupụrụ na gị na-eme ọnwụ egbuo mmadụ ọzọ. Mana mgbe a Jehova ga-eme ka ọnwụ ghara ịdịzi, ọ bụ mgbe a ga-abụ oge kwesịrị ekwesị a ga-eji jụọ ọnwụ ajụjụ a, n'ihi na ọnwụ agaghị adịzi. Ụmụaka ndị a ga-amụ n'ime ụwa ọhụrụ a na-akọwa na mmadụ na-anwụ anwụ, ba na-asị ka arụ o ji adị ka ọ dịbụ na mmadụ na-anwụ anwụ, maka na mmadụ anwụ ndozi n'anya ba ọ ibe ga-eme n'ụwa anyị nọ, maka na Jehova kwulie oge emezuru ihe. Nwanna Sylvester agbazugo ọsọ nke ya. Anyị bụ ụmụnna ndị bịa na ma ụmụ ya ma ndị ikwu na ibe na-etinye n'anya ugbu a bụ anyị ka ọ gbazi n'aka eli anyị. Sylvester emezugo nke na-echezi nkwa Chineke. Ya bụ ka anyị jisi ike meekwa ike anyị ijeri Chineke ozi na ime uche Chineke ruo na mgbe ọ ga-adị anyị otu ọ dị, ma ọ bụ ruo mgbe Jehova ga-abịa ime ihe banyere ụwa, ka anyị wee so na ndị ga-enweta ngọzi site n'aka Jehova. Ọ bụrụ na a na-amụrụ gị Baịbụl, jisi ike gaa n'ihu ruo n'oke nke onwe gị nye Jehova, mee baptizim, gaa n'ihu na ofe Jehova. Ọ bụghị na ebe bụ Jehova dịka iko na agụ ma onye na-azụ. Jisi ike kwụsie ike ugbu a, n'ihi na oge ka dị kịta. Jizọs mgbe ọ nọ n'ụwa sị na abalị na-abịa mgbe onye ọbụla na-agaghị alụ ọrụ. Oziọma a na-eje n'ezi ndị mmadụ ọbara na-ajụ ajụ, nwere mgbe oge elu a na-achọ ndị oziọma achọ. Sị gị mụta ezi oziọma ma ya bụ na Jehova sịgo n'ozugbo nwa ozi onye ga-eje ibie izi oziọma ma ịkụzili Baịbụl. Mana kịta a na-eme free of charge, na-abịasị abịa kpọ. Ya bụ onye ọbụla jiri kịta oge dị weli ime ibe, n'ihi na Jehova bụ Chineke kwelu nkwa ga-eme ihe. Onye na-ekwuru ya n'ụwa ụdị wesa aka n'ụwa tata, ma onye na-agụ Baịbụl ma ndịra agụ amago na ọ kụbọrọzi onu ka o wee. Ya bụ na ọ dịrọ mma ka anyị ọbụla gbuo oge, ka anyị niile dị njikere metụrụ nwa ya ezigbo aba n'ebe Jehova nọ, mgbe ọ ga-abụrụ ka anyị nweke nweta ngọzi Jehova. Ka anyị kelee nụ. Anyị na-ekele gị onye kele n'igwe n'ụwa, Jehova bụ aba nsọ gị, Chineke nke eziokwu, onye kasị ibe niile ike, onye na-ekwu okwu mezuo ihe niile okwu. Anyị kene gị n'ihe dị mma gị, karịsịa otu isi nyere anyị aka kwesịrị ime nke onye ozu a o wee gaa nke ọma.
anyị gwa anya mmiri n'anya na okwu anyị na-agwasị gị n'ụbọchị taa maka nwanne anyị nwoke bụ Sylvester Ndive. N'eziokwu ọ bụ nnekwute mfu dakwasịrị ezinụlọ ndive n'alụ ha n'alụ nwunye n'alụ ụmụ ya nyere ha ka ịdị mfu a ekwela ndị ikwu na ibe niile na-elu uju ya aka ịdị mfu a ka anyị nwee ike nwee ntụkwasị obi n'ebe ị nọ na nkasi obi iji enye anyị ka anyị wee na-eche mgbe nkwanye ya ekwere ga-emezu n'ihi na anyị ma na ịbụrụ onye na-ekwusi okwu ghara inye ya. Biko ekwena ka anyị daa mba n'ofe anyị na-efe gị were mmụọ gị na-akwado anyị ka anyị nọsi ike ebe anyị bụrụ uwe ochie a ka o ji ọsọ na-abịa na njedebe ya ka anyị ghara ịkwụsị ife gị ofe kama ka anyị were n'ọkụ n'obi na-ejere gị ozi ilo njedebe na elu ndị niile bịara ije a mgbe ba ga-ana ka ba na n'udo na ọgbara ezinụlọ ndị niile chụrụ ọtụtụ ibe na aja ma ndị mefuru ego ma ndị wepụtara oge were mmụọ gị gozie ha ma nyere aka inwetaghachi n'ụba. Biko nna nọgidekwa na-akwado nwunye ugbu a di ya na-anaghịzi ọzọkwa gị Jehova bụ chi gị bụkwa di ya were mmụọ gị na-enyere ya aka ekwena ka obi jụọ onye oyi na ofu na-efe gị kama ka ntụkwasị obi onwe n'ebe nọsi ike mgbe ị ga-ejikọghachikwa ya na di ya n'ụwa ọhụrụ anyị na-ejiri obi ụtọ na-apụpụ gị ma na-ekene gị ekene. Biko anyị bụ mmadụ na-ezuru oke onwe ụzọ ọbụla anyị si mejọ ihe omume anyị ya niile biko gbaghara anyị onye nwe anyị ihe ndị a nne ka anyị na-ayọ tụkwasị obi anyị nwebụ na ị ga-anụ onu anyị ma mere anyị ka ọchị obi gị si dị n'aha Jizọs Kraịst bụ eze ụwa ọhụrụ amen. Your name, sir? Onyekwelu. You from where? From umuoba now. Wow. I am made to understand that you are the one of the people that are burying their father. Yeah. That's Mr. Sylvester Ndive. Yeah. Is your father? Yeah. How well do you know your father? Well, actually, I would say that my father is a man that, you know, I respect my father a lot because he's a man of his words. He's also a good father to me. I respect him for that. Like a brother, a friend, and also a father. I respect him a lot. Can you tell me one or two things you learned from your father while he was alive? Actually, you say I learned something from him because when I was growing up, I always looked up to him to treat women very well, not to eat women and the rest. Because from the time I was with him, I never touched my mother or anything. I respect him for that. Okay. What are you missing now? A lot from people. The memories I have of him, a lot from them, back then, a lot of things, even the beating, what I is hard. Even at old age? Beating. Even at old age? Yes. Wow. That man
Sounds very interesting. Yes. Okay. Now he's no longer around. I know. What are your prayers for him? Wow. My prayers, wherever he is, that I know he's looking down on us, and I don't really know, but if there is somewhere that, maybe anywhere that he is right now, and I know he's always a good man and will be in the right side. Anywhere he is, I don't really know. Thank you. Remind me your nickname. If you have one title name, I would love to hear it. Title Kelvin. Wow, Kelvin. That's a name. That's just a name, nickname. Okay, nickname. Bottle, umuoba, anam. I salute you. Yeah, you're welcome, sir. Thank Bottle, I believe in due time, celebration of bidding of this kind of celebration will not be occur again. Yeah. We expect opening of houses, child education, traditional marriage and wedding. Memory, something that give us joyful is what we expected of in this family. And all this I ask two questions around. Thank you, Kelvin. Sir. Good afternoon. Your name, sir? My name is Ekene. You are the first one to let Mr. Sylvester ndive. Wow. How well do you know your father? Can you tell me the kind of person he was when he was alive? I know my father very well because he is a man of authority. He has been a man, a disciplined man, and a good one at that. I know my father so well that everything he does, he always wants to make sure we live our life in a good and a straight way. And he has been good to us at all times. And I thank God for having a dad like my dad. And I also want to say, in all his life, God has only blessed him with lots of children and lots of things. So that's all I got to say. Thank you. Thank you, sir. Can you tell me one or two things you learned from your father when he was alive? One thing I learned about my father is, one, he doesn't like indiscipline. He doesn't like intimidation. One thing I learned from him is, when they say you should do this, you must do it, because my father don't take that fact that when they tell you to do this and you don't do it, you're going to have there's always a penalty to everything in life. So that's the reason why I like him, and that's what I learned from him, to always make sure whatever I do it in order. I don't want to. My father do everything in order, both his books, everything, whatever he wants to do, he wants it to be in order. So that's the reason why, and that is what I picked from him, and that is what I want to always do. Okay. With regard to all these things, I believe whatever that have a beginning must surely have an end. Now, he's at his end of his peak. What do you miss so much about him? I will say, frankly speaking, what I missed so much about him, one, our communication, and the way both of us communicate, the way we talk, the way he tell me things, the way he teach me what to do and what not to do. That is one thing, one of the high things I really miss about him. Yes, that is really what I really miss, because he always advise me, he always give me information. Thank you. In respect of all this, a lot of people come from Anna. Kindly send your regard message to them. Okay, I want to say a very big thank you to my friends, my loved ones, my well-wishers, everybody that has found it one way or the other to be available, to be here. I want to say deeply from my heart a big thank you to each and every one, and those that comes from far as they are going back, that God in heaven will grant them journey mercies and bless them in their endeavors in life. Amen. What's your last wish to your father? My last wish is I grant him a peaceful rest in the bosom of the Lord. Amen. Remind me your title name or your nickname, whichever. Either. Okay, my name is Prince Ekene
Ilegunem, but my nickname, they call me Prince Eyes. Prince Eyes. I salute you. You are too much. Thank you. Your name? What is your position in the family of late Mr. Sylvester? I'm a wife to his son, The Prince Chukwuka. How well did you know your father-in-law? Can you tell me the kind of person he was while he was alive? My father-in-law was very, very nice man. Father indeed, and very kind and open to everybody. He have that love for children and for loved ones. He's indeed a very nice man. Wow. Can you tell me 1, 2, 3 things you learned from him while he was alive? What I actually learned from him, I learned to be nice to people, even if you know them or not, and be friendly also, and also to love your children as well. Now, right now, they say whatever goes up, most sure you do what comes down. The father is no longer here. What do you miss about him? He left a vacuum that no one could ever fill like that. I really miss him. I would say. Thank you. With regard to all these things, I believe a lot of people come from here and there. Just because to honor your invitation, what are your wishes to them? My wishes is them that God should lead them back safely and should meet them at their various points of their lives. Can you send your wish message to your father-in-law? Let me start Sylvester ndive. Alright, I miss you, my best father-in-law. Then I will say, till we meet to part. Amen. Thank you. Do you have a title name or your nickname? My name is Your glow. The glow. Global in umuoba anam. I salute you. Thank you for your time. Welcome. Sir. My name is Chukwuka. Do you know your father too well while he was alive? Yes, sir. Can you tell me what you learned from him and the kind of person he was while he was alive? How to be honest, how to have the fearing of God, how to have the fearing of God, how to take God first over everything. He's a man that he lived a neat life. He's neat in everything, both in dressing. I learned how to dress from him too, because he knows how to dress very well. You can see it. Seeing is believing, they say. Likewise now, I believe that whatever goes up will surely come down. The Father is domo. What do you miss so much about him? What do I miss? So much about him. I miss his nagging. I miss his advice. I miss his motivational speech. I miss everything about him. I miss him a lot. Can you send your regard message to those people that honor your invitation, your friend, your well-wishers to this video occasion? I will
thank them all for coming to this place. It's a great opportunity, and may God bless them for coming to this place, for accepting my invitation. It's not an easy thing. And first of all, and lastly, I want to thank God Almighty for making their trip safe to this place. Thank you. Thank you. Your wish is to your father. My wish to my family is everyone to take heart and be courage and have courage in everything they are doing, and let them see my dad as a remark in their life and always have him in their thoughts. Thank you. Thank you, my dear. Do you have a nickname? Yeah. Your names? I know my nickname is CK $. CK $exchange. CK $exchange. Yes. Are you in exchange currencies? I exchange on BTC. Okay. Chike, you're highly welcome. You're highly welcome. Chike $. Umuoba ka ebe ni o. Pero iwu envelope. Ndị tụtalụ na-ebu ndị ọga anyị, ndị mmụọ ojii. Maka ibe mewasịla anyị. Ọ bụ akpati mmanya, weli akwa, nwetakwula envelope. Si na maka ibe me n'ebe anyị. Mgbe asụkụ na ụgba m ibe agbawa. Ndị ọga anyị ndị mmụọ ojii. Mmezi anyị ụnụ bịa n'ibe osisi kene unu. Daalụ unu. Dajenu. Sir, how much time are you, sir? Okay, anam. Can you your relationship with Sylvester, late Mr. Sylvester? Can you mother yeah,
If you don't have Papa, I'm not going to have no take any, if I go down and spend the time. Oh, where did you go? Castle. Oh, we put on here, you know. I never comes on us. I never Papa, Mama, will go. I never Papa, the guy to Papa. Papa, so nipe onwo papa ba ga ebe odi aba bia so no time nde ba enwe malo nde ba abo adu me nebe no aba ya ka aru ka wada bia chiwu na anya ka nde mmadụ male ayi ba yes awali bi agba anyi bi ba yi ewu chi one go work for Sylvester me ku no no na kan ni chiwu o mu bi e no na kan ni chiwu e wada yo ma chiwu e won ko o so ko lo ni ko yo no aba ya ni and I was so relationship one and no Someone, if you know, you want to umuoba, onye nwe bụ 1,000 naira. Ọ na nye ji ndị dole ka ta aka n'ụlọ. Ne ku ya agụ. Ana yo. Igbo mmadụ tara ego. Ọrụ na ndị zoro umuoba nne m na ga ga na sigi ne je sigi ko je ni je. maka ọdún ni nọrọ maka di nwanne m nwanyị ụlọ ahụ unu mere na ọ dị n'isi mana ekenego m ncha nọrọ ni ba wee mee mekọ ọ bụrụ ihe kwesịrị ekwesị ime Chukwu nwe ekele oju nweta Chukwu enwe Get your microphone now. Can you hear the Mr. Sylvester and the okay. I come so many countries. But I tried. I spent a lot of money this year. Sylvester. First thing, what you have to name with Alana, phone you of Uma, no good in
My best friend, I said that when I believe. You know, brother, and then I think extended families and well wishes. Long life and prosperity in Jesus' name. Sunday morning, more than Bayabon Nairu will become more than I'm general. You will become more than I never tell you not to chip one party away from Enugu State. It's a good man. I like it now. What's up, Monoka? But it's not going to look at Russia, Henneke, Saga. Mother, when you're there. And let them make a window cut on the southern social. But don't look at it, come away, talk about Henneke once. Mother, when you're one down there. Oh, it's going to a guy come all the way from Enugu State. And I don't know. You know, it's time for the see. Come on, I didn't know. You know that I can't afford to go for. And what I don't Libya. I can get. I've been a Arsenal joke. Middle Toto. Yes, I can again. I will middle of Panama. I won't get up in the bed. Let Mr. Sylvester and ndive. And the Quama quite so no more Panam. My mamma come on 1 day call. Okay. Hey, my little mother are going to come born on the village, Mr. Sylvester and ndive. Because somebody when I remember always go mother good. You watch even I remember I marry if doga. Okay. What I go because so go nya udo. That's why I Dalu. Miri. Where the cocoon to Madame because of you is in on ya. Ndolapo. That's what I give our mama family again. And the no I'm working my wife. I will. Mirina Omabanam. I can engage. Dalu. I will have been a very sin. I was listening to Sylvester. When I go on about get home, I get my Kunoba. Populaya Umwea, Namo. Yes. Darling, Umwea Bulaya, you know. Miri, I can get. No, for a set. One after another. I can not catch up in Pagalana.
black. Why not to look at my cheese? Never done it. Never done it. I don't think I will. I will give my book. I don't go on everything. You don't want to. If you are for it, you know. And then I'm never another nice. I but I think I will. I soon do. Even when I was so much coming. Now I need to come. Lọ́yọ́ kí àwọn àwọn ìwé mọ̀ sí ẹ̀yìn. Àbá tó wù ú. Àbẹ̀rẹ̀ ká ẹ̀wọ̀n náà ní. Àìjẹ́ kápọ̀ wọn. Àwọn àṣìlẹ̀ àfọ̀n. Àìjẹ́ rẹ̀ ẹ̀bẹ̀rẹ̀ òkú. Sẹ́yìn sọ́nù ìlú ọkọ̀. Sọ́nù kan yóò lè rí. Ó lè kú sí gọ́ọ̀mẹ̀ntì síwájú rẹ̀. Màkà ń dábòó àfọ̀kọ́ fún adé tó rọ̀ òkú. What did I give on coming? What did I give on? I'm going to lie to you in the performance. Managa Muni to the woman, I want to be a I can't know what you will do. I don't put a man now to the line. I asked you to go up line. So I can never move. Yeah, I can never move. Yeah, darling. Mr. Sylvester and ndive. Oh, guy, Bob. I don't know my Can you do madam? I want to already go put the body of Castle against you. Also, a nice family, family, Amala, this community. This particular community, I know family, Amala, no more. Can you go put the body of Castle against you? We can say, put the body. I'm yes, you know, Makana, even in a while, so I am the valley to do in our masses in Onia. Come with you, no, you were to come with them. I think I got talk, I'm with you, with India. Every Benicia. Every Benicia. Because that's what I got. No one man who is in the walls. Why am I not community?
afternoon, sir. Your name, sir? What are your position in your family? Let Mr. Sylvester ndive. I'm the second boy. Okay. Can you tell me about your father? Why he was alive? How my father was alive? Yeah. No, it was a bit, let me say harsh, but he's the best father that anyone would wish to have. For me, he taught me a lot of things that I would not know if I did not have him as father. So that's what I have to say about my father. That's just it. He's just the best father that I have. Daru, thank you. Yeah. Can you tell me one or two things you learned from him while he was alive? Oh, I love him. Humble. Very humble. Don't take another person's thing. Mind your business. Know your lane. That's it. Thank you. Yeah. What are the things you are missing right now about him? I really miss my father a lot. I miss him a lot. I miss his teachings, most especially his teachings. Yeah, I miss his teachings. What are your prayers for him? My prayer is that God should accept his soul. Wherever he is now, should accept him just the way he is. Amen. Kindly send a card to your guests who honor your invitation. Yeah, I want to say thank you everyone. To those that came from far and near, from Sapele, from Asaba, from Lagos, from Onisha, I thank all of you for this great occasion. Thank God that it went well. Thank God for fair weather. Thank you to my invitees and well-wishers. May God bless them in Jesus' name. Amen. Your nickname or title name? I'm Mr. Lou Saint. Title name? My title is Saint. Just Saint. I'm a saint. A saint. Don't saint. Don't saint of umuoba anam. Yes. I salute you. I salute you. Yeah. I salute you. Yeah. Sir. Your name, sir? Your position in the family? Can you tell me more about your father? My father is black. He's a very good man. He loves going to church. He loves a lot about God. And he's a good witness. Yes. My dad really takes care of us very well. Thank you. Can you tell me one or two things you learned from him when he was alive? I learned that my father, normally things I learned from him is that I cannot really tell, but I'll just tell you that he always tries his best to take care of children like him. At the same time, do you need something of him? Yeah? Do you need something of him? If you miss, just tell me something you miss about him now. I miss a lot about him. At least the way he used to take care of me, I miss something like that. And there was something that he was doing. He's a good tailor. So for me now, imagine now, since my dad has left me now, who will be the tailor that will be designing for me right now? And so I miss that about him. Thank you. What are your prayers for him? I pray that God should just receive him in heaven. Amen. You have a nickname? A nickname? Yes. Yeah. Can I hear it? Sapele boy. Sapele boy. Sapele boy. Thank you. Sapele.
This is 1,000 naira. Oh, ndị ọga ndị ọkpọsụ na anụ ada anyị nwanyị. Baji ọtụtụ m. Baji m gbame. Good afternoon. Your name? What is your position in the family of late Mr. Sylvester, right? How? What can you tell me about your father while he was alive? Can you tell me one, two, three things you learned from him when he was alive? I learned from him, one, to be honest, two, not to cheat people, and three, be obedient. Thank you. What kind of obedience? Is it obedience of politics or obedience of the other one? Okay. Thank you. Now he's alive. He's no longer alive. What are the things you are missing of him now? I don't really know what to say, but I miss him. I miss everything about him. You miss everything about him? Everything. Yeah. Everything. Both the phone call. I'm very go. Your prayers for him? My prayer for him is that rest awesome of the Lord. Amen. Thank you.
Your nickname, do you have a nickname? Like, you know, Adadi or Lama, like other our people used to call? Which one do they call you? I don't have a name. You don't have a name? My name is Josan Josan Oleka. Okay, I will like slight you. Ibirigagara. Mmetukweni yogole tomaka na adekwe nnukwu mmadụ n'aka ibe dị ka ọzọ a na-anakwanye agbole eto ka ekwe n'afa gị ibe onye ebe na-arị nne ọ bụ ọgọ ike nọ egwu a na-atụ gị a sị na ọgọ bụ ikwu ịtọ nwanne iwe wee yikọta okwu na ụka ebe ndị anụ ọgụ ya nọ akwa ya onwe ibe iwe ike igwe anyị gbasara ọgọ nwoke mgbe ọ nọ ndụ nnọọ amen mgbakọ okwu ya ka ikwue n'ife onwe ife na-eme isi ebe ọ nọ Claro. Ibirigo agada. Ekene kenele mo ndi katala ge. O wole fi we ke gwa ma ndi so ko se ebe di iche we bia. Maka ai ka ba ji we bia. O wa ti wa de be wa. O ye ti wa na. Ona ja be zura ko be zura de. Kwa koroba. O we ti ba no. Ona na kwa ba mo so ko ba mo so. Kwa ko ba o ya na be ba. Amen. Iche teswa ma ba na etu ntuo ya afa. Oracle of money, I want to ask you. Oracle of God, I can end it. Oracle of God, I can end it. Ibirigo gada. I can again. Get to you. Ogwe wata kwacha aka aka na nge kedu ihe butekwe ni na anam n'ụbọchị nke taa nwanne m nwoke na-akpọ weduti akpọ nwanne m nwoke na-akpọ daalụ onwere ihe ike ịgba nwanne gị nwoke a na-akpọ ọgụ ya nwunye ya na ụmụnne nwunye ya dịka ndị ife dakwasịrị ibe dịka okwu ndụmọdụ ma ọ bụ okwu nkasi obi ya agbara okwu m agụba bụ na Chineke na mposi onye zutere aka ụdị Chineke nwaanyị akpọrọ ya ọ bịa nwoke akpọrọ ya na ọ nwụrụ ajọ ọrụ maka mmụta nwoke mụta nwaanyị so na ekpere ebe a bụ na Chineke ebe ogogo ya ebe akpasị ya nna ma akpasị ya anyị ma bụ ndị ga-awere na onye dị ndụ ya mgbe nwụrụ anwụ ọ dịkwala anyị mma anyị gbara ogologo ụzọ wee rute ebe anyị na-abịa ka anyị na-arụkwa ya n'ugwu na ọnwụ ihe ọrụ mmadụ bịara ebe ahụ arụ adịba mma onye ọbụla na-arụwe bi ebe o si bịa n'aba Jizọs Kraịst. Amen. Ogbu ewu nwata kwọcha aka usoro aga ya na ihe efu ekene gị ka ọ sị na ọ ya abalị gị na ndị ọfụsọ ụlọ wee bụ ndị kọrọ ya arụ alụ ụka wee kwudo maka na a sị na nkwudo ọgụ bụrụ na ọgụ anụ ha a sịkwa na ebelebe ọgụ n'ọgụ ukwu ịtọ na onye nna ya ziri olu ya adịghị na-eji ọkpa agbawa ụzọ n'ọkwa n'ebe unu ka unu nọ ịchọ oje kote okwu unu kote okwu unu ya ekotara ndị ya anụ ekene gị Ayo ni gua maru kada gitu. Ogo buchonya. Asị na ogo bụ ukwu ịtọ. Ọ bụ ihe egwu ka a na-eme. Ibu ọ bụ Kristo ọ nwere ife ọma ya. Ije ibe ndị ụmụọba anam. Ndị ụmụọba anam ibe ndị bụ ọkụ ya. Ọ ga-enwoke ka a na-agwa. Na ndị na-akwasị ekwasị eji ike. Oyibo. O nwere ihe nwere ike igbe gbasara ọgọ ka amago n'abalị dịka iwekwa n'iwe.
Dalu. Kene de mmadụ oge nwoke bụ mgbe ọ nọ ndụ. Ananụkwara ihe niile. Okay. Iwe ike ịgwa ihe na abụọ bụ ete ịmụta n'aka mgbe ọ nọ. Agụsigo? Kekwere ibe ị na-eme isi kịta ọnụ na ọzọ ya? Nwunye ewu nwa nke ọnụ n'afịa. Na-aba abịa nwaanyị. Ịta akwa n'ịma na-ada ihe chi. Ọkụ ịma? O nwere ndụmọdụ ihe enye nwunye gị etu o esi wee so ụmụ nwanne ya nwoke na ụmụ nwanne ya nwoke. Daru ino isi ọgọ. Kekwere ebe ị na-ekpere ọgọ nwoke? Daru ino. Apụta m mepụ anya. Naanị aka ndị naanị aka. Ọ bụ na ọ kụsụkwuru agụ n'ụlọ. Ibirike ọgada. Maso n'iru ebe ya bụ ije. Ma ndị si ebe dị iche iche wee na-abịa, o nwere ebe ị na-ebe n'isi be. Darinda. Kenapa ini itu? Hah? Jambeul. I can again. I will like any can dog again. I will pay a back at the people. I'll go Monday in a church, Monday I'll close. Ndị mee ka akụmọsọ wee gaa nke ọma. Obere na irugo. I can again. Asna.
I can again. Okay, oh, you book English, can get you. English. Oh, well, your name? Which one, yeah? You are your mother, anam. Can I have an anam? Can I have a dig? What can you tell me about your father? He's just a good man. Just that. I don't have too much time. Okay. Can you tell me what 3 things or 2 things you learned from your father while he was alive? What you learned from him when he was alive? Okay. Learn how to. My father is a very disciplined man. Alright. You learn it from him. What can I bear this in now? What is your prayer on your father? Rest in peace. Amen. Okay. Are you missing something now? Your father is not away around. What do you miss about him so much? Can you tell me 1 or 2 you know? Okay, thank you. Let's just say you are not missing him. You don't miss even the phone call or anything, or timing, nothing. I am the one saying it out. You miss everything about him. Thank you. Thank you. A lot of people come from there to honor invitation. What do you tell them? Thank you. Okay. Thank you too. Ilimei, your name is? Do you have a nickname? You don't? Which you go?
Obi na ana ma ekele gị. Daalụ.